Aha m bụ Ahamefula, nwa nwoke nke otu nne na-azụ ụmụ. M na-arụ ọrụ dịka onye nche ọnụ ụzọ ámá n'ụlọ otu nwoke nke ga-emecha bụrụ nna m. Ị ga-ekpuchinwu ihu? Ana m ekpuchikwa ọrụ. Kọtago onye mbụ. Ị na-achọ ịkọwa na unu ma onwe unu? Ọwụ nna gị. Nna m! Ana m eme dịka eze n'ụlọ nwoke ahụ m chere na ọ bụ nna m. Ị ga-abụ nwunye m. Ara na-apụ gị. Achọrọ m inye gị nde naira 2, kpọrọ nne gị si n'ụlọ a wee pụọ. O nwere ihe dịka ile ahụ n'ụlọ ma Ọ bụrụ na ihe nnyopụta DNA nonsense. Ka dibịa bekee nọ ebe a riri aka azụ. Riri aka azụ. Jide ọnụ gị aka. Maka na mkparị ka ị na-enye aka ọrụ m. Chere. E bịara mata onwe anyị, hụ onwe anyị n'anya. Ka o nwere ike isi na enyo nwaanyị gị anya ma ọ na-agba n'ezi. Ugbu a, alọghachila m n'ime ihe isi ike. Nke a bụ akụkọ m.